emeluka gị emegụkwa ta Chineke emegụ onye ọrụ ga-emejọ gị afụrụ Chineke okwu a Chineke enwe ikpe ya nwe mmegwụta anya akwa kagasị ihe mmeluka dịkwanụ mma Chineke enwe imegwụta ka dị n'iru ọfụmizoro
anyanwụ omemma Chineke ị ga na-aga aba ama na onye arala eji edukwenye ya oche mbe enwe iro mana ebe na ọtụtụ eji agba egwu ndị akpọchiele m ụkwụ emetụghịla anyị si m ndo ndo soja go soja come ọfụ mere eze egwu agụọla narị gbajala m ugbo merụkara m gabi megbuo Jude Ajeru Lagos ịkara aka obere mmadụ Victor Mane gbajala m babụ
so